onye eze nwanne m abụ m vidio imerụ 2 days ago. Onwekwana ibe na-ese. Anyị niile bụ ụmụnne, anyị niile bụ ndị Anambra, nwere ibe na-ese. Anyị niile bụ ụmụnne, nwere ibe na-ese. Abụ m vidio ime 2 days ago. Isi na onye emejọ ya gbaarụ. Onye eze wụbụ eze obi na-agwakwa so na enwe mgbe m mee vidio si na enwere onye nọ n'Ọnịcha amara mma pastọ ka ọ dibịa. Onye okwu na-ebute okwu. Okwu na-ebute okwu. Anyị niile na-eme mistake, nobody is perfect. Ọ bụrụ sọ enwere anwụ ka na-agbazi unu, a na-agbazikwa dị ndụ unu. Mana ndị mmadụ bịa bụ the video refer ya to you. Mana wụbụ eze obi na-asị na ọ gị ma ọ bụrụ ana m achọ onye emejọ gbaarụ. Enugo nwanne m onye eze nwere ibe na-esere anyị. Ọ bụ na anya bụ vidio wute gị gbaarụ.